Hai! Oho! Oho! Ngọnọ na-emedo onye Igbo ya bụ onye Igbo ibe ya, ọ na-akpọ ya osu, ọ na-akpọ ya ohu, ọ sị na abụ m amadi, abụ m amadi, ịbụ osu, ịbụ ohu. Ngọnọ na-eme chai! Ai! O alụ alụ tia tụa ibe ajọka. Anyị na-ebe na ndị ugwu na-emegbu anyị, anyị na-ebe na ndị Fulani na-emegbu anyị, mana anyị nwa na-emegbu ndị Igbo ibe anyị. Ịkpọ mmadụ ibe washi si na ọ bụ osu, si na ọ bụ ohu, gụnwa abụrụ amadi anị. Mmadụ Chineke kechalụ kee mma. Hai! O ndị Igbo, ka anyị kwụsị ebe a, ka anyị kwụsị ebe a. Oge eji eme iwe osu na ohu na amadi agawo. Onye Igbo ọbụla amụrụ mụọ anya ama na ọ bụ onye Igbo bụ amadi anị. Enweghị onye bụ osu, enweghị onye bụ ohu. Ka anyị kwụsị ebe a. Ndị Igbo, ọ bụ na anyị chọrọ freedom, ọ bụ na anyị chọrọ nnwere onwe anyị, anyị ya ebidowodu n'ime ụlọ, anyị ya ebidowodu n'ụlọ kepụ ndị ekelu n'egbu, ndị a na-akpọ osu, ndị a na-akpọ ohu, kepụ ha n'egbu, hafụ ha ka a na-eme iwe ka ndị ibe ha. Iwe ajọka. Kọọ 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 kọọ. Biko biko ndị Igbo, ana m ayọ unu, biko ka anyị kwụsị nonsense a. Ọ nonsense, ọ nonsense.